Ife a wụ Eze Chimeleze nke mbụ na mbụ na Nnewi, ọgaranya na-atụ egwu Jehova, ndọkọsị ndọkọsịrị nke mbụ na mbụ, onye Chukwu na-anụ onu ya nke mbụ na mbụ na Nnewi. Ife a wụ Toyota Sienna 2012, full option, leather seat and four-way drive. Nne m ọma, hold on, oh. Four-way drive. So ọ na need ya, ịkpọ na phone. Ezigbo ọnụ ya wụ 5.5, buying and shipping nye. When I mean leather seat, kpọjara akpọja, fụga ọdụ alụsịrị ike. So ị na-edie ya, ịkpọ phone m ozugbo. Ife o ji wụrụ ọkacha mma wụ nọ na-egekwa ntị, ife ọwụwụ four wheel drive. Ihe akịkịta na pọtọpọtọ esi na na ojide gị, onye isi aṅa ejide gị. Nke a wụ 2000 and is it 3 or 4, 5? Okay, no, this is 2000, 2003. Ọ dị here now. Ezigbo ọnụ ya, kpọọ m na phone ozugbo, I give it to you 1.8. This is 2008, 2009. Ife na na-egosi gị nọ na onweghị nke nwere scratch na ahụ ya. So ezigbo ọnụ ya wụ 2.5 million. Ha m ekwe ya ọnụ. Don't even ask me for 150 kobo discount. Ikwuo ya, ewe mkpọkpọ bịarisi ya gị ozugbo. Okay, ezigbo ọnụ ya wụ 2.5. And look at this one again. And ebe a, onye ọ na-ama anya, mana onye ma anya ma anya. Nke a wụ hybrid, okay, 8, 2 million naira, buying and shipping. Yeah, if you need it, you call me. Igwe igwe ndị nsọ, ọ gasị ise egosi na egosi. And the old 13 a egosigo nya many times. Okay, egosigo m ya many times. Kio 56, ụgbọ ndị nnukwu nna. So okay, kiye dị n'ime, sorry. Kio 56 egosigo nya many, many, many times. As I was saying, today wụ our inspection. But because of what I told you guys, right, that now the truck driver, I'm still waiting for the truck driver. So look at ọ na mụ ma na major inspection, but ọ sịrị m nye 15 minutes that he will be here. So nwere opportunity a na-egosigasị go new arrival. Hit me up ka m mee ife mmeli ibe gị ijelechawa. Peace out. Love you guys. Bye.